egwu obi ka anyị bụ obi ya egwu obi yo egwu obi ka anyị na-etinu onye nwere uche si nye bịa gbara egwu obi si onye nwere uche bịa bịa gbara egwu obi n'obi abụrụ eze ịma na adị azọ ya azọnụ n'obi abụrụ igwe adị echi obi echi n'obi bụ obi yo ebe ọ dị ka ọ na-adịnụ n'obi bụ obi ebe ọ dị ka ọ na-adịnụ nwoke pụta n'obodo ọ bụ na obi anọrọ n'ụlọ asịsị jelu ụkwa kobi jelu mba nọta mba okpupụta n'obodo ọ bụ na obi jebele ife asịsị jelu ụkwa kobi jelu mba nata maka na obi bụ obi na-ada eme obi mbụgha maka na obi bụ obi na-ada azụ obi azọ na obi ọgaranya gbazikwelu nụ ma egwu obi gbasi bịa gbalụ na egwu obi asị m onye nwere uche bịa gbara egwu ihe ogogo obi na-echi ya obi ọgaranya egwu obi yo n'anya ka mụ na-akọwa egwu obi n'anya ka mụ na-akọla igbo nwere uche bịa nụ bịa gbara egwu obi asị m igbo nwere ntị bịa nụ bịa gele egwu obi oche onye si agba egwu ka esi akụlụ ya aka ife onye na-eme n'ụwa na ọnya ka ọnụ na-ekwu egwu maka ọgaranya jelu mba ka anụ jụrụ akpụ ya ka ngwụ na eziokwu na ọkwa ndị ọ na-enye enyere ya ruo onye si agba egwu na ọnya ka esi akụlụ ya aka ife onye na-eme n'ụwa na ọnya ka a na-agbụ ya n'ekwe obi ọgaranya ka bụrụ egwu ọdụmalụ elu na eshia ka nlue na anụ echia ka nje zute nwanne m ọma ka bụrụ egwu ọdụmalụ elu n'obodo echia ka nlue na anụ echia ka nzute obi ejide ebube ogbu na echia ogbukwu ịma n'iso n'obi ogbu na echia ịma n'iso na ndị obi na Thailand ịma na obi gị siri ike obi na Thailand ịma na obi gị kalata ilue na Thailand iso na ndị eji mara obodo ilue na Thailand iso na ndị na-eme eme ogbu na Ọkịja na Oduma na-ekeneghị obi na Thailand na Oduma na-ekeneghị obi agbada egwu obi a sị na ọ ga-adịle gị mma onye bụ obi na-echi ya onye bụ ogbu na Thailand onye nna akọla ụnụ ọgaranya nwere obiọma onye nna akọla ụnụ ọgaranya nwere obiọma ọgaranya a na-eli ego ya ọ na-apị WhatsApp ọgaranya a na-eli ego ya ọ na-enwe obi aṅụrị obi ọgaranya ụmụ Igbo Thailand onye ka anyị na-ekwu ụmụ Igbo na Thailand onye ka anyị na-akọla ụnụ onye bụ High Chief Prince Obiefuna ọ ji ewulu ịma na obi gị kara aka nwa eze ga-abụ eze anya ka mụ na akọla Igbo o ji ewulu ugbo obi ọnya ka o ji mụtakwa obi ọgaranya onye otu na-ebube agụ nke mbụ na Ọkịja ebube agụ ndị Igbo do ọ pụta ife adị nke mbụ na Ọlụ ihe ọma ma elu ndị Igbo niile na China nwa Chidebelu nke mbụ na Mekong River echi ya obi na isiri ike obi na Thailand Oduma na-ekele obi ọgaranya wezikwelu nụ ma egwu onye nwere uche bịa gbara egwu ihe ogogo asị ma ọha na eze ndị Igbo bịa gbara egwu ihe ogogo onye nna akọlụ gị bụ oju na-eme ọgọ nke doro m anya na Ọkịja ndị lụlụ na-erike anya ka anyị ji ekeneghị ndị mele ọ ga-erike anya ka anyị na-ekwute egwu oji mmadụ eme ọgọ bịa meelụ m nke m ogbu na Thailand ịbụ onye ọ ga-adịrị mma ezomọgọ odogwu ịma na obi gị siri ike nke m fụrụ n'anya n'ụwa n'ọnya bụ eziokwu nke ọ bụ na nnụlụ na ntị ịma ọ nwere ike ịbasị obi ọgaranya sabasasa Obinna akọla ụnụ bụ ọpụta obi ihe ịma na iso na ndị obi ịma na ebe Disemba ka obi ji ebu rice anata trela ka o ji ebu rice abata n'obodo anyị a na-eke ogbenye a na-eke ma ndị amadi
ụmụ nwaanyị na-enwere ọdịresi n'elu fanya ụmụ enwe nne enwe nne mana obi na-afụfa anya obi kesara esi obula azụ tinye n'imi ya obulu mechi na ebunye gị iji buli ya naba ife obi mere erika na anya ka anyị ji ekwula obi onye melụ mma n'ụwa na ọnya ka a na-ekwute ekwute obi na Thailand ịbonye ọ ga-adịrị mma odogwu obi na Thailand oduma na-ekene ya obu na echi ya na pinjo na-ekene ya ife imere erika na ọnya ka anyị ji ebe maka na onye melụ ka ọma n'anya ka anyị na-agba Igbo obi eze ọmọgọ obi na ọ ga-adịrị gị mma obi ọgaranya bọsị ji agbalụ na-ego asị m onye nwere uche biko bịa gbala ego obi ihe okoko obu na Thailand ịbụ onye ọ ga-adịrị mma ihe okoko obu na Thailand na pinjo na-ekene gị ihe okoko obi na Thailand ịbụ onye ọ ga-adịrị mma ihe okoko agọ mụlụ nya bụ obi nne na nna mụlụ obi na ọsị m okene ebe obi si m okene nne na nna mụlụ obi ịma na utu dike na ama odogwu ka nna agwa Igbo nna mụlụ obi ọnya ka a na-akpọ late chief Dr. Ojewulu Chukwu nyelu ugwu oke nwa na-eso obili ozuome nke mbụ na Ọkịja ozuome na Ọkịja onye nwe egwu na-ekene papa gbalụ mbọ ọfụma ọnụ ọnwa egbulu papa igwe niile na-eje n'ọzọ nya ka mụ na-agwa Igbo obi isi m kene gị na mkpụrụ amụ ikulu etogo ma mkpụrụ ikulu etogo ọ na-amezi mkpụrụ ọma obi na echi ya otu dike mụdodo obi ọgaranya ọ sị m kene ezi nne ya ọfọdụ n'anya lọlọ wee lozi Victoria nwaanyị ọma Chukwu nyelu ugwu ezi nne na ịmalụ mma ọma obi dị ya nwaanyị ọma afọ mụlụ obi na nya ka ọnwụ bịara ogbulu ezi nne nwụrụ gbuo ya ka anyị na-ebela akwa ezi nne nwaanyị ọma mkpụrụ amụ itolo etogo na mkpụrụ ikulu etogo ọ na-amezi mkpụrụ ọma obi bụ obi o ịma na ada azọ ya azọ obi bụ obi o ụda ada eme obi mgbu ha okwupụta n'obodo ọ bụ na obi a nọrọ n'ụlọ asịsị ijele okwu aka obi ijelu mmanụta mba okwupụta n'obodo ọ bụ na obi jebele ife asịsị ijele ụka obi si Thailand nata maka na obi bụ obi na-ada eme obi mgbu ha obi ọgaranya posikwelu nụ ma egwu obi na Thailand mana obi gị siri ike okwu na echi ya ịma na obi gị kara aka obi na Thailand ga agbalụ na ebe obi ihe ọkụkọ obi gbalụ mbọ dịka nwata nwoke obi tara afụfụ nke nne na Naịjirịa tupu obi wee nabazie Thailand wee bili obi elue Thailand tupu wee gozie nwanne m wee were ezi nwaanyị dị mma wee gozie n'obi ịma na ezi nwaanyị n'anya na-emepelu nwoke ụzọ nwoke nụlụ ezi nwaanyị ọganiru na-esoti ya obi na Thailand ịbụ onye ọka dịle mma obi ọgaranya obi si m kene dọla ọbụla n'anya obi si m kene dọla oji eme ọnụ ọnya bụ n'ụlọ charia ụlọ ọma Ojewulu beautiful woman from Thailand beautiful lady from Thailand nọ dọla obi na ọ ga-adịrị gị mma osodiamakụrụ onye nwe egwu na-ekene behind every successful man there must be a woman okwu ngwali Igbo gboo beautiful woman from Thailand you're welcome it is well with you apinjo na-ekene obi ọgaranya obi ahụzi nwaanyị Chineke wee gozie obi wee nwezie kọmpini kwulu kọmpini maka ọtụtụ kọmpini kwulu kọmpini ka eji ama odo obi bụ CEO ya ka m na-agụ obi Onel
Nigeria Limited, Obi Onel Foreign Trade Limited, Obi Testry Estate nke na Lekki, Aja Lagos State n'ebe nwata Obi Tesi Odogwu Apinjo na-ekene yi Odogwu jekwalu n'abọ wee tụrụ ugo nọta olulu n'abọ ewee chienu ya echichi isi tụrụ ugo nke mbụ na Ani Agbo Delta State n'ebe anwa ka echiri gị isi tụrụ ugo n'abọ Apinjo na-ekene yi Obi ọgaranya Obi bụ Obi o ịma na adị eme ya mbụ ya Obi bụ Obi n'uwo ọ na-ada azụ obi azọ Obi na Thailand mana obi gị gara aga Obi na Thailand mana obi gị siri ike iso na ndị obi n'anya ka m jebe maka nke fụrụ n'anya n'ụwa n'ọnya bụ eziokwu Obi ọgaranya kpọzikwelu nụ m ego obi ihe ogogo ọla na eze ndị Igbo ji agbalụ na ego obi ihe ogogo ụmụ Igbo na Thailand ji agbalụ na ego obi ihe ogogo ụmụ Igbo na-eji ya bịa gbalụ na ego obi ihe ogogo Obi si m kene ezi nwanne ya ọfụlụ n'anya Obi si m kene nwanne ya nya ji dị ebube Chief Prince Emmanuel Nwoje Ewulu eze ọba nke mbụ na USA eze ọba na USA Obi si m kene gị eze ọba ndị Igbo Odogwu ịmana iso na ndị obi eze ọba na USA bịa gbalụ na ego Obi ọgaranya Obi si m kene ezi nwanne ya ọfụlụ n'anya Reverend Dr. Malaki Nwoje Ewulu General Overseer God is Great Mission nke dị na Lagos n'ebe anwa ka obi ebi onye amụma Chukwu ji aza ebele onye amụma Chukwu ji aza ebele anyị na-ekene gị Obi si m kene gị na ọ ga-adịrị gị mma ị na-atụ ụmụ Igbo na-agbụ ya ka anyị ji efe n'anya Obi ọgaranya salabansa Obi si m kene ha chifu kajeta Chukwu ma anya nke Obi dị n'Ọkịja mmiri na-alị ugwu onye Ọkịja chọrọ ogidi mmiri na-alị ugwu Obi si m kene gị asị m mmụ ha ọfa aha nwa jere ije ka ọ gaa ụlọ azọ Ọkịja ga-edo nwa jere ije ka ọ gaa mmiri na ị ga-anata maka na iso na ndị obi mmiri na ị ga-anata maka na iso na ndị obi o deka o jiri dị njọ mmiri na ọ ga-adị mma nweze ada efu na mba okwu ngwali Igbo gbuo na nweze ada efu na mba okwu ngwali Igbo gbuo Obi ọgaranya Obi si m kenekwa ezi nwanne ọfụlụ n'anya High Chief Chibụzọ Nwamba Agwụ Odogwu dike nne ya na China dike nne ya na Ọkịja Obi sili m kene gị Chairman CEO dike nne ya Investment Obi si m kene gị mụ si na ọ ga-adịrị gị mma dike nne Igbo niile ịma na iso na ndị obi Chibụzọ Nwamba Agwụ Obi agbalụ na ego obi Chibụzọ Nwamba Agwụ Obi agbalụ na ego obi dike nne ya na China ịma na iso na ndị obi Obi ọgaranya salabamba Obi si m kene Pastor Luke Mkpo agbalụ osangele kembụ na mbụ n'ihe ala the Jesus of ihe ala na China niile ọnụ na-ekwulu ụmụ Igbo na Ethiopia niile ọzọ Igbo ndụ Odogwu Obi si m kene gị ọzọ Igbo ndụ bịarị ịbọnye ọ ga-adịrị mma Jizọs na China na Apinjo na-ekene gị Obi si m kene gị na ịbọnye ọ ga-adịrị mma Obi ọgaranya Obi si m kene achifu nwanne m Sunday Abraham Chigozili m Odogwu Donzara Ventures Nigeria Limited Donzara Fashion oke nwa na China Odogwu Donzara Emmanuel na ndị obi oke nwa si osisi ọma na ngwa local government Abia steeti eje na dike si m kene gị Obi si m kene gị na ịbọnye ọ ga-adịrị mma Donzara nwa mama onye nwe egwu na-ekene gị Obi ọgaranya Obi si m kene Hachifu Nwabezume
ọfịa fụlụ ego ọkịja chọrọ ogidi oju na-eme ọgọ ịbanye ọka dịrị mma ume oil and gas na pinjo na-ekene yi onwe ume họleji na ịbanye ọka dịrị mma obute oreke obi isi m kene gị ọzọ igbo ndụ ndogbu oju na-eme ọgọ nwanne m ịma n'iso na ndị obi ọfịa fụlụ ego na ọkịja ịma n'iso na ndị obi obi na Thailand na onye nwe egwu ga-anaba obi na Thailand bịa ka ebule igbo anaba obi abụla eze na-ada azụ obi azọ mana obi abụla igwe na-ada echi obi echi obi bụ obi o ebe ọ dịka ọ na-adịnụ obi bụ obi o ebe ọ dịka ọ na-adị obi ọgaranya ụmụ igbo bịa gbara egwu obi ihe okoko obi na Thailand mana obi gị ka na-ata ihe okoko obi na Thailand mana obi gị siri ike dịka ọ ji ewulu mana iso na ndị obi dịka ọ ji ewulu na nkịta n'iso n'ife a na-eme ọgaranya nwere igbo bamba otu mana ekele ya eze obi na Thailand bịa gbalụ na ego obi igbo niile obi igbo ji dị ebube ilue na Thailand na obi gị anyị ji adị ebube kere elugbuo ezi igbo na Thailand ambasadọ kere ọmụnwa eze na-eche king of six nations ezi igbo dum ezi igbo kahụ king of six nations igbo onye ka dịrị mma obi na-eji ya dike nwa ọ ji egwulu oke mmanwụ ọ ji egwulu na pinje na-ekele ya obi na-ekele aka na iso na ndị ejide ebube obi bịa kwado egwu obi ka ga-eti maka obi abụrụ eze ka ada azụ obi azọ obi abụrụ igwe ka ada echi obi echi ogbu na Thailand igwe onye ọ ga-adịrị mma